Ụmụnne m ndewo na-abịakwala m ọzọ. Afa m bụ Obi Onyekachi. Na nke ikpeazụ asị m ka m bịa kwuo n'ofu ihe ọ bụ ihe abụọ ma ọ bụ atọ. Ọ bụrụ n'eziokwu na ịghọtago onwe gị dịka onye Igbo bụ ọ dị mkpụrụ ihe ole ma ole ị na-ekwesịghị ime iso ndị ọzọ wee mee. Ofu bụ na ịma nso ha celebrate Christmas this year. Ịma nso ha celebrate Christmas this year. Ọ bụrụ na e nwere emume ndị be m na-eme apart from Christmas, ị nwere ike n'ụlọ gaa soro ha mee ma ọ hụrụ ị chọrọ. Esokwala ha celebrate New Year maka na that month ha na-celebrate New Year abụrụ our New Year. Esokwala ha achụ afọ maka na that day ha na-achụ afọ 31st night abụrụ our end of the year. Ọ bụghị ya bụ ọgwụgwụ arọ ndị Igbo. Ife ata ka m chọrọ ikwu. Esokwala ha agba Christmas. Esokwala ha achụ afọ. Esokwala ha celebrate New Year maka na ihe ndị ahụ abụrụ our New Year. Ile ihe ndị m tinyegasị n'ihu screen ebe a, nwere ike were ya gbakwasị ụkwụ gaa mee further research ka ị mara ma nke m gosiri ebe a ma ọ bụ ya wụ dị authentic, ma ọ nwere ebe m si nwee error, ma ọ nwere ebe m si daa ya. But according to my own research, ife a bụ ihe m hụrụ. Ọgwụgwụ afọ anyị bụ dịka ndị Igbo na-adabanye na 17th February. Abịa gụọ ofu mkpụrụ ụbọchị ọzọ ga-eseparate ma ọ kewaa afọ ochie gara aga na nke ọhụrụ, which is on 18th February. Then on 19th February ka our New Year afọ ọhụrụ ndị Igbo ga-ebido. Ndewonu maka achọrọ m ka ihe onyonyo a bịa too oke ogologo. Ya gaziere gị bụ onye na-esonyere m. Kesaa ozi a ma ọ bụrụ na ọ bara gị uru ka ndị ọzọ nwee ike sikwa na ozi a wee mụta. Ndewonu.